Mgbe gboo, ọ na-abụ ọ bụlụ na nwa okolobịa tozuo etozuo, enye ya ana obi. O jee na ana obi afụ, ọ lụọ ụnọ. Ọ lụsịa ụnọ nke ọ lụpụlụ nwaanyị ụnọ n'akụkụ ebe ya na ụmụ ya ga-ebi. Etu afụ ka ndị gboo si eme. Mana ihe m na-akọwa bụ na ọ bụlụ na nwoke bidoro ịzọ ọtọ n'akụkụ ụnọ nwaanyị nke isi, onye ọbụla amagolu na ọ chọrọ ịnụ nwaanyị naabọ, maka na mgbe afụ ada edukọta ụmụ nwaanyị naabọ akwakọ ha n'ofu ụnọ. Ada eme n'ọwụ. And ịpụta ụtụtụ ga-eke nni, ibupụta nni n'ilo, ọ bụrụ na ọjị ka ị ga-eke, ike enye n'ịnọ, iburu akpa rice dọnye, iburu Maggi, ihe ọbụla ị chọrọ iti, ikesie ya, ịkpọọ oyili die o achala ugo, ngwa bịanụ, unu abịa. Nwaanyị isi aralụ, nke na-esoti aralụ. Ịbatara n'obi nwoke bụ odogwu, ịfụ obele ụlọ na-atọ ka ọ dụ n'akụkụ obie, ịmagolu na nwaanyị ịtọ ka ọ na-anụ. Ife ịbụọ, ịmagolu na nwaanyị na-abọ ka ọ na-anụ. Unu kọpịtalụ na nwoke ọbụla nwere ike ịnụ nwaanyị na-abọ, nwaanyị na-atọ, ee, mana unu akọpịtazi the main thing dị n'ime. Ịbịa, ihe na-ewute m bụ na ma ndị bi na apartment, apartment abụrụkwa nke ha o, ha na-akwụ ụgwọ ụlọ, o jerute nwaanyị na-abụ. Ya na etu ị nọ kịta, ọ bụrụ na ọ gịnwa gịnwa bụ nwoke na-anụ nwaanyị na-abụ, dobe ha na-abụ n'ofu apartment n'ofu ụlọ, wee na-asị na ụmụ nwaanyị a na-enye gị nsogbu, ka m na-ajụ, ọ bụrụ na ọ gịnwa ka eji edute nwoke ọzọ dụkwasị gị n'isi, ọ bịa, gịnị ya na-aba azọba ite gị, gịnị ya na-aba azọba nkasị, gịnị ya na-aba azọba ọkụ, ife niile ị nwere, gịnị ya na-aba n'azụ ya, kedu onye ọ ga-abụrụ ka ọ dị ya mma? Ọ nwero ife na-achọ ikwu bụ ịchọrọ ịnụ nwaanyị na-abụ, ee, lụọ ụlọ na-abụ. Ịchọ ịnụ nwaanyị ịtọ, lụọ ụlọ ịtọ. Ee, ọ bụrụ ijedute nwaanyị ọzọ, idokwesị nwaanyị a, ịtụkwasị ya na nwaanyị izizi ị nụrụ. Everybody need their own space. I want my space, man. Yes, asị ọkwa nga anụ na nwaanyị na-abụ, na nwaanyị na-abụ, mana tozuo etozuo, tozuo etozuo, lụpụlụfụ ụlọ. Ọ bụrụ na ị bata n'obi gị na nwee ụlọ na-abụ, nwaanyị nke na ụmụ ebili side a, nwaanyị nke na ụmụ ebili side a, amụrọ m ife ga-akpata esemokwu. Unu ewekwe n'iwe ka njọ, unu echezi na ụmụ nwaanyị bụ ewu. Ewu ọ ga-abụ ịkwala ọba, ịnwụtafa, ịnwunye fa n'ọba, ịpụta ụtụtụ ịgbọ nni ewu ịtụnyelefa, ịpụọ fa azọba, ijechekwa na mgbede ịtụnyelefa nni. Mba, ụmụ nwaanyị bụkwanụ mmadụ. In fact, onye nwere nwaanyị na ndụ ya, o nwere nwoke nwere nwaanyị na ndụ ya, ọ bụrụgodị na ị nwere nwaanyị, ọ nwaanyị mụrụ gị, ije dote ụmụ nwaanyị na-abụ, ikwekọ ofe isi ọnụ n'ofu apartment, ịsịfa na-aba anọ n'ọkụ, ịsịfa na-aba ese n'okwu, ịsịfa na-aba fa nọrọ n'udo, fe enyere gị nsogbu. Mba, onye kpatara nkụ arụrụ si ngwele bịa ya olele bụla odogwu abụ na ọ dị egwu. Ọ ndị ọ dị egwu ga-ebili na apartment je dute nwaanyị tụkwasị ya n'elu nwaanyị nke izizi, fa na-azụ ite na-azụ ọkụ. Ọ bụrụ ije kọpịta na ndị gboo si nwoke Igbo nwere ike ịnụ nwaanyị n'one ego ya, ịma nkọpịtazi na mgbe afọ na ịbata n'obi nwoke na a na-enwe ụlọ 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 ụlọ, ịbatara ịgbagolu nwaanyị n'one ọ na-anụ, onye ọbụla na ụmụ ya, abalị onye o lutoro ka gị na ya nọ, opiote gị na ya nọsịa, opiopụ onye nke ọzọ abatakwa. Ọ ka esi eme ya, ọnya bụ na itozuru etozu. Biko, yuyuyu o lemon lemon lemon, ife a niile bụ fault unu, unu bụ ụmụ nwoke. Yes, maka na ọ bụrụ na ọ bụrụ fault gị, ị kala ịgwa nwunye gị mgbe ijele ime gị esi ya na m ga-anụkwa nwaanyị na-abụọ, and na ọ bụrụ na m nụọ nwaanyị na-abụọ, na ọkwa na ofu apartment ka gị na ya na-abụọ ga-ebi mgbe ọ ga-abịa, ka mmazalụ nwaanyị a ga-ekwegide. Ichee na imere nwunye gị ajọ ife, ị maa na ee, amara m ife a ga-akpọ gị. Oke na buso na-ebi n'ụlọ ee, mana ọ gị nwa tọnụrụ ụmụ nwaanyị na-abụ Chukwu kesịrị ọfụma nye gị, tọnụ ọfa fa aghọlụ oke na busu. Ee, maka na ọ gị laka ọfa isi ọnụ, ịbịaza ka inwe peace. Mba, nụnụ, ịma nwe peace maka ịkpatago nkụ arụrụ, ngwele abịago. So accept it like that. Unu akpọzina ụmụ nwaanyị n'ọnụ nwa ji aka unu eme onwe unu ife na-eme unu. Ọ gwụsịkwanụ ka ọra m n'ọnụ, o ji akwa asa arụ mala onwe ya. Ndị be anyị, daalụnụ.